Onye na-akụ? Reach wash and cup of tea. He went to prison. Ụlọ ghere oghe. Oo. Ya gị gwa. Onye gwa? Hey, fresh. Hell yeah. Hey, my brother. Hey, you are fresh. How you doing? Hey, nah, one egwu. Hey, look at this. Why don't you see? Hey, welcome, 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 welcome. Hey, nah, I'm a nigga so sick. I'm a nigga so sick. I'm a nigga. No, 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 no. My brother. Ochende, Ochende, Ochende. Hey, now I'm nigga succeed. I'm a nigga survive. Hey, oh my brother, hey, young man. Hey, God have mercy young upon man. us. But I thank God, this succeed go. I'm a nigga survive. Hey, no, I'm not giving no man. Thank you, thank you. No, no, no. Thank you, thank you. Mama, ọ ga-adịrị gị na mma. Thank you. Ọ ga-adịrị gị na mma. Amen. Hey, ọ ga-adịrị gị na mma. Ya ka m chọrọ n'ọjị, ka m chọrọ n'ọjị. Jesus is Lord. Hey, hey, nwanne m nwụrụ mana ọ nwụrụ. Yes. Wow, your uncle is nice. Yeah, honey, he's a good person. Yeah, yeah. Good person. I can see. I know him for a long time. Nwanne m, nwanne nke m, nwanne nke m. Hey, obi bụ sọ m obi aṅụrị nne. Ile na aṅụkwụ mmanya obi bụ sọ m obi aṅụrị. Nna gị bụ ezigbo mmadụ. Nne enwetakwana m ọjị, enweta mmanya. Ịma na nkịta achọjọ mmiri n'ọhụ obodo ka njọ si na-abata kịta kịta. Ndewo, Mmiri ndewo. n'ọhụ obodo ka njọ si na-abata kịta Ndewo. kịta. Ka ekwesị bụ ya bụ meeting. Nna anyị niile na-aga nnọọ ọfụma. Ihe nọ Ịma na n'obodo. obodo dịzi egwu ọ maka ndị efu efu juru obodo anyị ka anyị na-afa ha zụ ka anyị maa ka a ga-esi mee Ọ bụ ya? ka anyị maa ka a ga-esi mee nnọọ Ka eke obodo anyị sikwa na ọ dị ka obodo anyị dịzi ọkụ nke ikpeazụ a. ị mara ihe mere obodo a? Obodo dị ọkụ ọ bụrụ ọgwa na ikwu ndị ekwusiri ike ekwusiri ike obodo A siri obodo ike. ka ị na-emewe ka nne akwụkwọ na city ka nne akwụkwọ na city ka ndị nọ na hotel. Ị ga-agbaziri gị ọsọ. Akwụkwọ n'obodo a. Nwanne gị na ya ọ mụ nwa anyị so nwere obodo a ọ bụ nwanne gị na anyị so nwere obodo a nwere ife na-eme agba na ọsọ atụ egwu ị nwere mmadụ ị nwere mmadụ. Hey, no no no. Hey. No. Thank you very much. Onye bụkwara ọmarịcha nwa gị na-eso ya bụ ọmụmụ sị. Ọ ka nwunye ọma bụ onye. Achọrọ m ịbịa Ọ gịnị ka m na-abụ? So, I really like this drink. What's the name? Anyị na-amachakwala ife a ife nyechara anyị n'ọha obodo ụmụazị ndị otu natasịrị anata na-egotere anyị I really n'ala. like it, man. I see how another one in the booth. Huh? Go and get me that Hennessy from the booth. Right? Okay. God have mercy upon us. You look at your family. They couldn't see you. No, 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 no. You go maka Chibuike, my man. Chibuike, onye nke a, apeflefe a. M na-achọkwa ya sisi. Akwụkwọ m eji esi tije gba mbọ ka ụmụazị ibie ọbịa na onye si Igbo na-akpagharị na-emechuchu m iru na-emechu m iru obodo a na-akọrọ apụ onye a onye a apụ onye a. Ọkụ, ihe mere bụ na mgbe m na-abata ebughị Chibuike n'obi actually because Chibuike nke m. m chọrọ ka ahịa pụọ ya ịghọta. Eh? M chọrọ ka ahịa pụọ ya. So mma agwa gị ka ọ gaa mụọ electronics. Kịta m batago na mma achọ ka ọ mụọ electronics. So ka nye ya 5 million ka eji wee bido the business. Before ọ na-eme the business, 4 months, 4 Onye ka m 5 ga-ekwu months, or maka 1 year. gị? Ihe a ka nna gị mere. Ihe a ka nna gị mere. Ihe a ka nna gị mere. Adị bụ ezigbo mmadụ. Ai! Ihe ọnwụ mere. Ai, ooo. Mmadụ, nsogbu adịrọ. Ị ga-afụ ya before ị na. Nwere bụ ya, bụ ya, ị na-achị ya. Nsogbu Ọgwụgwa na ọ ya bụ O uru. mechaa ịkpọ ya na phone ebe ọbụla ọ nọ mgbe ọbụla ọ batara ego ya na m bịara cheke ya na m batara m na-apịa asịsị. Ya mee ka m dị n'afọ. Mana anyhow, ụlọ ọbụla o si wee mma anacheta back na Ncheta. 3 days time. So ugbu a na-eche ime 3 days time, mma aga ka m na-enwekwa one on one. Ncheta aka, ncheta aka. Yes, very Ncheta important. aka. Thank you. Daalụ nwa m, ọ ga-adịrị gị na mma. Thank you. Ọ ga-adịrị gị na mma. Daalụ. Ọkụ anyị, o nwere ihe chọrọ ịgwa m. O nwekwara ihe ọzọ butere m ebe a. Ịnọdụ mgbe m na-abata, mgbe m na ịma na o tee n'aka m lapụrụ obodo a over 10 years ago. M nọ na Ka m na-efifi a. m nọ na USA, mana dịka m si wee bata kịta, so achọrọ m ịma o tee n'aka my dad were anya. Until my mom nwere ezigbo ụlọ obi ya. So kịta m bata, achọrọ m, biko, ebe ọ bụ na my dad, ka ị ga gosi m ebe m nwere ike ịrụ ụlọ, ụlọ dị mma. Ị nọchiri nna gị. Ei, otu aka nna gị si wee buche ezigbo mmadụ, ama m na ị ga-abụ, ama m na ị ga-eme ike. I never forget, never forget. No. Before nchefu, No. o nwekwa moto m butere gị, mana ọ ka nọ na Hey! warehouse. Si aka na-agbụ ya. Ọ bụrụ na Earlier we realize this, the earlier every one of you Ya mmadụ na realize moto, this, mmadụ na moto. ebutere gị Highlander. Nigeria. A na-ebufu Ah, Highlander. kedu ka a na-akpọ Ọ ka Highlander? na oyi iche ka ịhụ. Kedu ka a na-akpọ Highlander nwanne? Ọkụ ọkwa one Toyota product. Ọkwete keleze. Ịma ya. Ọkwete keleze. Don't say much, ọkụ. Daalụ, daalụ, Chukwu ga-agọzi gị. Yes, sir. Chukwu ga-agọzi gị, nwa m. Chukwu ga-agọzi gị. Ihe m chọrọ bụ na m chọrọ ịrụ. So achọrọ m ka m gụọ ya n'ọkụ n'ọkụ because Nsogbu adịrọ, nsogbu enwero m adịrọ. time, enwero m time n'obodo a. Nsogbu adịrọ, m na-enye Achọrọ gị. Achọrọ m ka m pụ n'obi. Nsogbu egosi gị nnọọ, nsogbu adịrọ, nna gị nwere ana. Ọkụ, biko, chere, chere ka m tego call. Hey! Ayé mi, tèmi bá mi. Hello? Hello? Hello, hi. What's up? Jesus is Lord. Ịrụ ụlọ. Ọ na-aka nna nke ọ chọrọ ịrụ ụlọ. Na mgbakwa nkịta ụmụazị nke a nakọrọ, ma na nwanne m kpakọtasịrị kpakọta ya rugbuo onwe ya n'ụlọ ebe a. Ọ rugbuo onwe ya n'ụlọ ụlọ nna ya ji maka ya wee nwụọ, na ọ chọrọ ịrụ ụlọ ka ya nwa bịara ịrụ ụlọ. Ee, ee, ọ rugbuo onwe ya n'ụlọ, rugbuo onwe ya n'ụlọ. Ịrụkarị ego nara ana ịgwa m isi USA nara, ị ga-arụgbo onwe gị ụlọ. Bịa jụọ ụlọ ga afụ ụlọ nna gị bịara ịrụ, egbuo ya ka ị bịara ka ị rụọ. Ị na-arụgbo onwe gị ụlọ. Oh yes, uncle. Iwe wela gị, biko. Mba. Mbọ ngosi. O nwere business anyị ji n'aka gị. Anyị emechago ya. Ọrụ ozi ọma ka iji bịa. Yes. Ihe ọma ka iji bịa. Thank you, uncle. Ọ ga-adịrị gị na mma, nwa m. Oh yeah. Ihe ọma ka iji bịa o. Ọ ga-adịrị gị na mma. Ai, ai, obi na-atọ m so ụtọ kịta m na-afụ gị. Ai, remember your father. Ai, oh. Ai, mpa gị. Mụ ya dịka. I really miss Mụ ya you. dịka. Ai, I thank God. Ana m obi aṅụrị dị na nwa m nghọta. Nwa m nghọta. Nwa m. Ọ ga-adịrị gị na mma. Ihe iji maka ya nata, iji eme ihe. Amen. M egosi gị ala. Amen. M egosi gị ala. Yes, I'm very, very happy. Uncle, ndị mmadụ eji my woman. Oh, okay. Nke m bịara ya weta mmanya since o wetabeghị ya, so ka m jee fụ ya ka m mara ewu the problem. Nsogbu adịrọ. Ana m ya. M na-abịa kịta. Ụbọchị ndị ya. M na-abịa kịta. Ngozikwa. Oh, my God. Please, uncle. What is happening? My husband, my husband. Eh? Please. Oh, give me see. Please, please, you gotta come. Agma, bịa, bịa, bịa. Please, Ebe ka ọ nọ? please. Ah. No, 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 no. Maazị ọnụ nna ahụ ọkwela nke ya, biko, followzie m, followzie m ya, gbagbazi m aka. Eh? Shebi you don watch am and e dey sweet you. Please, nenenu, nenenu, just click follow. I share m ya, share ya ka ndị ọzọ nụ ya. Subscribe my channel, subscribe my YouTube channel.